Akwụkwọ mbụ nke Samuel isi nke 2. Hana wee kpee ekpere sị, ọ na-atọ obi m ụtọ n'ime Jehova, mpi m adịwo elu n'ime Jehova, ọnụ m asawo mbara n'elu ndị iro m, n'ihi na aṅụrịwo m ọṅụ na nzọpụta gị. Ọ dịghị onye dị nsọ dịka Jehova, n'ihi na ọ dịghị onye ọzọ ma ọ bụghị gị. Ọ dịghịkwa oke nkume ọbụla dịka Chineke anyị. Unu ekwula ọtụtụ okwu dị elu elu, ka oke okwu ghara isi n'ọnụ unu pụta, n'ihi na Chineke nke ọmụma ihe ka Jehova bụ. A na-esitekwa n'aka ya atụ omume. Anyajiwo ụta ndị ike, ma ndị na-asụ ngọngọ ewerewo ike kee onwe ha dịka ihe okike. Ndị afọ juru emewo onwe ha ndị egoro ọrụ n'ihi nri, ma agụụ agụbiwo ndị ọ na-agụ. Ebe nwaanyị aga mụworo ụmụ 7, ma nwaanyị nke nwere ọtụtụ ụmụ atawo ahụ. Jehova na-eme ka ọ nwụọ, ọ na-emekwa ka adị ndụ. Ọ na-eme ka arịdaruo ala mmụọ, ọ na-emekwa ka arịgota. Jehova na-anapụ mmadụ ihe, na-emekwa ka ọ bụrụ ọgaranya. Ọ na-eme ka adị ala, ọ na-emekwa ka adị elu. Ọ na-eme ka onye na-enweghị ike si n'aja bilie. Ọ na-esi n'ebe ikpofu ahịhịa welie ogbenye elu, ime ka ha na ndị isi nọdụ, na ime ka ha keta ocheeze nsọpụrụ. N'ihi na Jehova nwe ogidi niile nke ụwa, o dowokwa elu ụwa dum mmadụ bi n'elu ha. Ụkwụ dị ebere ya ka ọ na-edebe, ma a ga-eme ka ndị na-emebi iwu ya debe ọnụ ha du n'ọchịchịrị. N'ihi na ọ bụghị ike ka mmadụ ga-eji karịa n'ike. A ga-etipịa ndị na-achọ Jehova okwu. Ọ ga-amakwasị ha egbe eluigwe n'eluigwe. Jehova ga-ekpe nsọtụ niile nke ụwa ikpe. Ọ ga-enyekwa eze ya ike, meekwa mpi onye ya etere mmanụ ka ọ dị elu. Elkana wee lagharịa ma ruo ụlọ ya. Nwata ahụ wee na-ejere Jehova ozi n'ihu Elai bụ onye nchụaja. Ma ụmụ ndị ikom Elai bụ ndị jọgburu onwe ha, ha amaghị Jehova. Ikpe ekpere banyere ndị nchụaja n'ebe ndị Izrel nọ bụ nke a: mgbe nwoke ọbụla na-achụ àjà, nwa okorobịa nke onye nchụaja wee bata, mgbe a na-esi anụ, nduru nke wara eze 3 dị n'aka ya. O wee doba ya n'ite ọkụ, maọbụ n'ite isi mmiri, maọbụ n'ite isi anụ, maọbụ n'ite ọzọ. Ihe ọbụla ndudu ahụ dulitere ka onye nchụaja na-ewere na ya. Otu a ka a na-eme Izrel niile n'ime Shilo, bụ ndị na-abịa n'ebe ahụ ọzọ tupu ha esure abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Nwa okorobịa nke onye nchụaja bịara sị nwoke ahụ nke na-achụ àjà, nye anụ iruru onye nchụaja. Ọ gaghị anarakwa anụ esiri esi n'aka gị, kama anụ ndụ. Ma ọ bụrụ na nwoke ahụ asị ya, ha agaghị esure abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ dịka a na-eme taa, emesịa nara n'onwe gị dịka mkpụrụ obi gị si achọ. Ọ ga-asịkwa, mba, kama ugbu a ka ị ga-enye m, ma ọ bụrụ na ị nyeghị m, m ga-anara ya n'ike. Mmehie ụmụ okorobịa ahụ wee dị ukwuu hinne n'ihu Jehova, n'ihi na ndị ikom ahụ na-eleli onyinye ịnata ihu ọma nke Jehova. Ma Samuel na-eje ozi n'ihu Jehova bụrụ nwata. E werewokwa efọd nke akwa ọcha kee ya dịka ihe okike. Nne ya wee mere ya uwe mwụda nta, chigoro ya akwa afọ, mgbe o soro di ya rigo ịchụ àjà afọ. Ilai wee gọzie Elkana na nwunye ya sị,
Jehova doro gị mkpụrụ site na nwaanyị a n'ọnọdụ ihe nrịọta arịọtara Jehova. Ha wee laa n'ebe ahụ. N'ihi na Jehova letara Hana, o wee tụrụ ime, mụọ ụmụ ndị ikom 3 na ụmụ ndị inyom 2. Nwata ahụ bụ Samuel wee na-eto n'ụlọ Jehova. Ma Elayị emewo agadi nke ukwuu. O wee nụ ihe niile ụmụ ya ndị ikom na-eme Izrel niile, na otu ha na-eso ndị inyom ahụ edina, bụ ndị na-ezukọ n'ụsụ n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. O wee sị ha, n'ihi gịnị ka unu na-eme ihe dị ka ihe ndị a? N'ihi na mụ onwe m na-anụ ihe ọjọọ niile unu n'ọnụ ndị nke a niile. Mba ụmụ m, n'ihi na ọ dịghị mma, bụ akụkọ nke mụ onwe m na-anụ. Unu na-eme ka ndị Jehova jehie. Ọ bụrụ na mmadụ emehie megide mmadụ, Chineke ga-ekpekwa ya ikpe. Ma ọ bụrụ na ọ bụ Jehova ka mmadụ na-emehie megide, onye ga-ekpere Jehova ekpere banyere ya? Ma ha egeghị ntị olu nna ha, n'ihi na ọ tọrọ Jehova ụtọ ime ka ha nwụọ. Nwaokoro ahụ bụ Samuel wee na-eto na-aga n'ihu. O wee dị mma ma n'ebe Jehova nọ ma n'ebe mmadụ nọ. Onye nke Chineke wee bịakwute Elayị sị, otu a ka Jehova sịrị, ekpughere m onwe m n'ezie n'ụlọ nna gị mgbe ha nọ n'Ijipt bụrụ ohu nye ụlọ Fero. Esi m n'ebo niile nke Izrel họpụta ya ịbụrụ m onye nchụaja, irigoruo ebe ịchụ aja m, isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ, iyiri efọd n'ihu m. Enyekwara m ụlọ nna gị aja ọkụ niile nke ụmụ Izrel. N'ihi gịnị ka unu na-azọkwasị m aja ụkwụ, zọkwasịkwa onyinye nata ihu ọma m nke m nyeworo n'iwu n'ebe obibi m? I wee na-asọpụrụ ụmụ gị ndị ikom karịa m. Ime onwe unu ka unu maa abụba site n'ihe kachasị mma nke onyinye nata ihu ọma ọbụla nke Izrel bụ ndị m. N'ihi nke a, ọ bụ ihe si n'ọnụ Jehova bụ Chineke Izrel pụta. Ọ bụ ezie na m siri n'ụlọ gị na ụlọ nna gị ga-ejegharịa n'ihu m ruo mgbe ebighị ebi. Ma ugbu a, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, ya bụrụ m ihe arụ, n'ihi na ndị na-asọpụrụ m ka m ga-asọpụrụ, ma a ga-akpọ ha ihe efu bụ ndị na-elelị m. Lee, ụbọchị na-abịa na m ga-ebipụ ogwe aka gị na ogwe aka ụlọ nna gị, na agadi agaghị adị n'ụlọ gị. Ị ga-elegidekwa onye mkpagbu n'ebe obibi m. N'ezi ihe niile nke Chineke ga-emere Izrel, agadi agaghị adịkwa n'ụlọ gị ụbọchị niile. Ma nwoke nke dịrị gị, nke m na-agaghị ebipụ n'ebe ịchụ aja m, ga-abụ ime ka anya gị abụọ hụbie ụzọ, na imekwa mkpụrụ obi gị ahụ. Ọmụmụ niile nke ụlọ gị ga-anwụ tupu ha eruo agadi. Nke a ga-abụkwara gị ihe ịrịba ama nke ga-abịakwasị ụmụ gị abụọ bụ Hofni na Finehas n'otu ụbọchị ka ha abụọ ga-anwụ. Ma m ga-eme ka onye nchụaja nke kwesịrị ntụkwasị obi bilitere m. Ọ bụ dịka ihe si dị nke dị n'ime obi m na n'ime mkpụrụ obi m ka ọ ga-eme. M ga-ewukwara ya ụlọ kwesịrị ntụkwasị obi. Ọ ga-ejegharịkwa n'ihu onye nke m etere mmanụ ụbọchị niile. Ọ ga-erukwa na onye ọbụla nke fọdụrụ n'ụlọ gị ga-abịa ịkpọ isi ala nye ya n'ihi ego nta nke ọlaọcha na ogbe achịcha. Ọ ga-asịkwa, biko, tinye m n'otu ụzọ ọrụ nchụaja ka m wee rie iberibe achịcha.